a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video wey I want present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Igbo Igbo kelelu m ndị Igbo ibe m ụbọchị ma arụ nụ ndị Igbo ibe m video no hụ m na-eme now biko ni ọ maka ndị isi ala ngwa, because asa half mmehie ya agba afọ ya awụ omenala. Enwe nwanne anyị nwoke gara school na Nekede Owerri. After register school na Nekede, ya nwata nwaanyị ọchị elu na Owerri. Jebe village ka ọ ga kọrọ ndị na village isi ala ngwa na adị ama na ọhụrụ nwa ọchị elu na ọka ekwu ka a ga-esi jee be nke nwaanyị ọchị elu. Ndị Igbo ibe m na-angakwa na ntị o. Ihe hada boy brabe miticha uncle ha gwacha ya na ala ịpụta na road along that Aba-Owerri road, moto ọ nọ n'ime nwa student, that boy anwụ. Ụmụ school no ndị Nekede ọ gara school ma ndị ha ncha bi na ofu ụlọ abịa burial this boy. Ka ha bịara burial this boy, na amara ka ụmụ school si eme gocha iwe boss ha eji ala apụ n'ụzọ somersault. One of them anwụọ. Ndị ọzọ nwe ndị ka nọ n'ụlọ ọgwụ the same isi ala ngwa nkwa ndị Igbo akwa ndị ka anyị wu ndị Igbo ka unu na-ahụ ụdị ihe ọjọọ mega na isi ala ngwa na-ekwu okwu ya. So but ka mere m ji mebe video nwanne anyị nwaanyị mere wedding on 26 December nwanne echi a. O nwere ike ọtụtụ n'ụmụ na-ahụla video ha na Facebook, because oge ha kpọm na here I will attach this video na maybe na the comment section ka many people were anya ha watch ya the video, because ba ha kpọrọ m na-akọrọ m ihe mere ni ọ wụrụ m akpatoro oyi on her wedding day. Ka this our sister na wedding day gbashikọshikọ daa n'isi ala ngwa na-angakwa na ntị ndị Igbo ibe m na ihe na-eme ni onye ọbụla na-anụ ụdị wickedness these people akpọrọ ndị ngwa dị. So many of them ụdị wicked ha dị. Akpọrọ m on 26 December. Nwata nwaanyị mere wedding on 26 na isi ala ngwa dị na Abia State. Agba shikọ daa. Eche na owe egwuregwu ọ bụrụ ka this lady si nwụọ. No ngo mere wedding nwụọ. Ndị Igbo ibe m na hụla na ụdị ihe ọjọọ dị ha. That's the reason why a lot of guys isi from isi ala ngwa ijero Kenya, jero India, jero Tanzania ahụ ha, they don't go back. So many of them lọta ha na-anọ n'Owerri maka ụdị ihe ọjọọ dị n'isi ala ngwa. Mma ajụsị igwe ndị isi ala ngwa edekwa ndụ. Why can't you people ịkọ ọkwa maka ndị na-eme ihe ọjọọ mere development ji ọchọghị ịbata na bụ n'isi isi ala ngwa? Because ala ngwa wala Chineke goziri agozi. Ọwụ na onye wetere video wụ na ịma ngwa, ịma na ngwa wụ a place ma tomato ma aṅara. The people dị very strong, ha na-eme farming ọfụma, enwe ihe na eme n'isi ala ngwa. But because of killing, innocent killing, ka ndị mmadụ si anwụ n'isi ala ngwa mere youth ji ha na-alụlụzi. Enwe family ga-eje nwe onye ga-ahụ na ya n'isi ala ngwa. Mgbe sị na m eme video, biko onye nweta video tie ka gbasaa ya, tinye comment gị tinye ka gbasaa ya biko. Na ndị nna ndị ụmụ okorobịa na-eme nshi na village, unu gbuchicha ndị unu gbuo naanị unu ga-afụ. Unu gbuchicha ndị unu na-egbu, ndị ga-develop ala Igbo, gbuchicha ndị unu na-egbu, ala ọ ga-afụrụ naanị unu. Biko onye nweta video agbasa, because na nwanne anyị nwaanyị a
na nwanne anyị nwoke a na ndị jere burial afọ nwa accident mmadụ anwụghị na bọs onye jere burial n'isi ala Ngwa. Ọnwụ anyị dị sweet at all. Bikoni. Because na anyị ga-aga ọfọ ka ị na-enwe David asef mmiri rughị aka gaa ọfọ sị na ndị a na-agwụ ụdị ka ọgwụ a n'ala Igbo a ga-eche ha this 2022 a na-aba. Because enough is enough. A young boy gacha kpacha ego Loda village ekwere accident. A young boy gacha obodo oyibo kpara ego loro agba ya ara. Na na-agwa m n'ụdị story na-eme n'isi ala Ngwa na ị nwere ike ijecha obodo oyibo lọta village. Depend the side iship bịa ịgbacha anya you will not go back again gị ewe onye ara. Ọnwụ na-ewu onye ara gị bido zubo ori. Onye ori na-adịghị n'ọbara sị na m ga-eme vidio. Inwe oyiwe onye isi ala Ngwa gbalịa send vidio ka ọ hụ ya. Ka a mara ihe a ga-eme na be ha. Ka a maa ma ha ga-akwa oke ọkwa. Tụọ mmanya were mmanya because na ahụrụ ma na-atụzụ Chineke ụjọ. Unu ewere mmanya tụọ ndị ọjọọ niile n'ala afọ 2022 echekwala unu. Because n'obodo niile nọ n'ala Igbo ka na-egbu isi youth Igbo taa afọ 2022 a ga-echi unu ga-eji ala zere mmiri. Because ọwa arụ na nwokorobịa jere obodo oyibo lọ ha alọ na bịa nyekwa apụ ka nwee ike gbada ego lọta mepe obodo ka obodo dị mma. Gị nwoke Igbo nọ na village ihe na ọnwụ onye gacha gị were ọgwụ gwogbuo ya mee ya laghachiri azụ lee ya ahụ ga nri ya afọ 2022 a ga-eche gị. Your last night ga-abụ 31st night and onye ha ga-anwụ. Enwe ga-agba black. Ụmụ okorobịa Igbo all over the world anyị agaọla ọfọ sị ndị a si na ihe ọma adịghị mma ime n'ala Igbo 2022 unu aga adị ndụ ahụ ya. Ọ bụrụ na iwe onye isi ala Ngwa na iso na ndị agba isi gị ụmụ okorobịa mere ụmụ okorobịa ji ha na-alọ 2022 ga-eri isi gị and the time she go ya ka ọ rere ise. So I am calling on Biafrans to think about this. That when Mazi Nnamdi Kanu was here, he was with me. We were working together. We had a very good relationship. And all of a sudden, immediately they abducted him. These people started fighting me left and right. They say the decision that Mazi Nnamdi Kanu did or made that time was wrong. That the decision of Mazi Nnamdi Kanu was wrong. The same thing they are doing now when Mazi Nnamdi Kanu asked me to broadcast on Radio Biafra. They say it was a wrong decision until you hand over your platform. They say Mazi Nnamdi Kanu, we cannot respect his order. We cannot respect Mazi Nnamdi Kanu directive. When he gives his own directive, we have our own. And these are the people who are destroying the struggle today. I want every Biafran to think and meditate about what I'm saying. Because if Mazi Nnamdi Kanu is okay with an oath I took over the phone, who are those miscreants to question that particular decision of Mazi Nnamdi Kanu to accept my oath that I took over the phone? Who are you? Are you better than Mazi Nnamdi Kanu? Are you trying to tell us that you are the one controlling Mazi Nnamdi Kanu? Are you trying to tell us that you know better than him? Are you trying to tell us that when Mazi Nnamdi Kanu say yes, it is not yes? Are you trying to tell us that when Mazi Nnamdi Kanu say, I am okay with the oath, Simon Ekpa take over the phone, you are going to say you are not okay with it? And Biafrans and other Biafra agitators will not accept it. That is what you are saying. It is called insubordination. This is the highest insubordination. If you do not understand what I am talking about, this is the definition of insubordination. The definition of insubordination is that Mazi Nnamdi Kanu supervised my oath and somebody administered the oath, and then after that, he was okay with it. He asked them to give the phone to him. They gave the phone to him and spoke with him. Then in his absence, somebody is telling you that that oath is not oath. That the oath Mazi Nnamdi Kanu supervised is not oath. That is an insubordination. It is complete insubordination. The person went further to say that that thing that Mazi Nnamdi Kanu gave you, I am going to blow the trumpet in public, just to blackmail that Mazi Nnamdi Kanu gave you assignment and it is not yet delivered yet. It is an insubordination and a sabotage. I want Biafrans to identify when somebody is betraying Mazi Nnamdi Kanu
And it does not matter. It does not matter how long we have followed Mazi Nnamdi Kanu, but what is happening today, you are a complete betrayer. And I want Biafra to see any such person that is saying that the oath Mazi Nnamdi Kanu supervised is not real oath, as somebody who is committing the crime of insubordination. I want you all to go and check the dictionary definition of insubordination. Insubordination is that when your Oga say, this is good for me, you will go behind him and say, that Oga made a mistake. This my oath is the right one. You want to tell Mazi Nnamdi Kanu how to take oath? You want to tell Mazi Nnamdi Kanu how to administer oath? You want to tell Mazi Nnamdi Kanu that oath he himself accepted is not accepted by other people. Every other person that agree to that particular preaching is also supporting the crime of insubordination. And on that note, the question you are going to be asking me, let it be directed at this particular topic I have raised today. We are celebrating Mazi Nnamdi Kanu. He is not here with us. And everything I have said today is on record. Is on record. If you think that Mazi Nnamdi Kanu was wrong in his absence, you are insubordinating Mazi Nnamdi Kanu. And that is exactly what insubordination means. So my people, those of you who, if it is out of ignorance, search yourself. If you are actually doing it out of ignorance, I don't believe you are doing it out of ignorance. But every decision the Mazi Nnamdi Kanu has made must be respected. Must be respected and respected very well. And I am calling on Biafrans today to understand that the way, the modus operandi of these criminals in DOS is suggesting that these people will do anything to kill our leader. We must not allow them to succeed. We will not allow them to succeed. On this note, let me start bringing people in.